Igbo bibe ekele m unu sike onye Chibike ya zere aka bụkwa nwoke NDS Opinion TV abịakwa m ọzọ n'ụbọchị taa iwetakwara n'uche nke mụ eziokwu na-afụ ụfụ na ntị mana eziokwu na-emekwa ka mmadụ pụọ n'oru. Ọbụladị akwụkwọ nsọ n'onwe ya kwuru ya sị na anyị ga-amara nke bụ eziokwu ma eziokwu ga-eme ka anyị pụọ n'oru. Ọtụtụ oge anyụwa ndị nọ na ihe efere mba ụwa na-ekwu okwu na-akọta ọtụtụ ihe na-eme n'ala Igbo, na-akọta ọtụtụ akparamagwa ọjọọ dị iche iche anyị na-ada ahụgasị iji dọọ ndị mmadụ aka na ntị. Onweghị onye akpọrọ asị, onweghị onye na-akọtọ nke ya, kama ọ bụ onye na-eme ya eme nke ziri ezi, onye na-eme ya emekwe ma ọ bụrụ ya, onye na-eme si emekwe ma ọ bụrụ ya. Ihe ahụ i mere onye ọzọ eme gị ya ọ ga-adị gị mma. Ihe ahụ i mere onye ọzọ eme gị ya ọ ga-adị gị mma. Ihe m ji na-ekwu ihe a bụ ị ga-ahụ ihe onyonyo nke unu ga-egere n'oge awa, unu ga-anụ olu nwanne anyị nwoke ihe o kwuru gbasatara ụmụnne anyị ndị a na-agba ọsọ ahịa dibịa. N'ihi na ndị na-agba ọsọ ahịa dibịa n'oge a dị ka ma abanyela ha ụba, ha karịwala ndị na-agbazi ndị dibịa ọsọ ahịa. Ọ bụkwa na ndị dibịa omenala Igbo ndị ji mgbọrọgwụ agwọ ọrịa, ọ bụ dibịa ndị mgbaasị ndị a. All these witch native doctors nwere their own business center, because ihe ndị a na-ewe business center ka ha na-eme. All these things their business center. So biko unu gee ntị n'ala nụrụ ihe ndị o kwuru. A sị ka m jiri yawa ihe onyonyo ya wee tinyekwa olu na ihe ndị nke anyị na-etisi mgbu ya kemgbe oge gara aga. O nwere ntị ya nụrụ ihe ekpu na-ekete chiwe ekwentị. Ihe ekpu na-ekete chiwe ekwentị. Igbo bụ Igbo, ekele m unu. Igbo lienụ, ṅụọnụ, gbuzuenụ. I still remain ezi ikuku. Watchego na obere vidiyo ya na-aga ebe a na nwere ife mfụlụ ebe anwa jọgburu onwe ya na njọ. Ana m ekwu oge ọbụla kelekele ụmụazị ndị a na-agba ọsọ ahịa dibịa bakwanụ n'ụlọ. Kelekele ụmụazị ndị a na-agba ọsọ ahịa dibịa, onye ọbụla na ụfụrụ bụ dibịa ụna ga menye interview bụrụ eto n'iru akwụkwọ. And the worst part about sometimes ndị adara ama ife unu dele were post onye anwa or to promote onye anwa. Na ife na-eme ebe a na ị na-akọwa na ife a bụ Igbo tradition. Ife na-ekwu ebe a ya bụ my anger. Ị na-asị na ife a bụ ọdịnala Igbo ka dibịa na-eme. O mesizi ada vidio ebe a shikọrọ pishọ ndị mmadụ ụsa n'ilu mmụọ ebe ọ na-alụ ọrụ. Mgbe na-ajụ ọ nchọ ka ndị Igbo si were alụ dị omenala. Ndị Igbo na-egbu mmadụ na omenala fa. Ndị Igbo na-eke ndị mmadụ with picture fa. Nakwa ihe a bụ ụmụ dibịa ndị agaiman. Eni chọrọ anyị na ọ bụ na efu picture mmadụ n'ime nke ha aka chịkwadoro n'ime onye na-emeli onwe for nothing. Yes, hapụkwa ife a na-eme na ụmụ ndị a na-eme ihe alụsị atụ nga na alụsị iweta nke a. Ihe ha bụ their personal business ka ha na-eme. Ọ bụla ọkwa mmụọ ndị Igbo na-eme ife anwa ọ mgbe emeli mbute atọbazi ya sị ya eburu ya mmadụ eti picture. So na ife a na-eme ebe a na-abụrụkwa omenala. Ife ihe a bụ alụ na-eme ife a na ihe a bụrụkwa culture. Ife a bụ just to make wealth. Ịwacha profile ndị a efe ife dị ebe anwa ha na-eme advert how to make money because na ego dị n'omenala. A na-agwọzi ajọ ọgwụ na-egwusi ndị mmadụ na-emezi promo na-akpọzi ya culture ndị Igbo. Ebe o si wele ewute mba some people na-amara nke bụ omenala ha fụ ife a na ha believe enya next time ha kpọọ nọmba onye ha karịrị ọ napụ ha nnukwute ego. After every ọma nlụ ọrụ because gịnị ihe a bụrụ omenala, ihe a bụ ohi. So ndị a na-agba ọsọ ahịa dibịa amaọzụ m onu ndị na mma bụ mmadụ na before Ogajik and Okongwu dibịa ka mma before, but now ọ na-efe eligo nne. Bakwanụ n'ụlọ maka na anụ were aka ya unu ji agba ọsọ ahịa dibịa ife ga-emebi n'ala Igbo. Ihe ọ bụla abụrụkwa omenala. Sabụkwa maka ego tie mmadụ n'ọnwa
some people taa na-eji maka kọntaktị ụnụ nwe ihe ụnụ na-eme kwere ndị dibịa mgbumgbe ego 5 million 4 million ka alụfụ ọrụ afta ọma nlụ ọrụ ọgwụ ndị mma kpọrọ na fon njite ya kọntaktị sifon kọntaktị ụnụ na-eme ihe a na wee kpọọ ndị dibịa anapụ ha nnukwute ego ha na-ebegheli akwa baanụ n'ụlọ because 2023 ọkwa ahụ ịmụọla ọkwa ahụ ịgwọ ọgwụ onye ọbụla iduribe mmadụ o wee ji ebe a felụa o nwete gị wee were ọla wee gbube gị bakwanụ n'ụlọ. Obi bụ mma mmanụ onye unu na-afụ ka a na-akpọ ugo mmiri akụ na-alata ugo n'ezi ike ka unu na-afụ n'ụbọchị nke taa. Omenala Igbo dịbara ugbo, omenala Igbo ka a na-ekwu n'okwu ya. Na mbido ụwa na anyị nwa bụ Igbo bụ omenala ka eji wee mere anyị. Ya culture is the purpose of life or the bend njiri mara ndị ihe eji mara ndị bụkwa mmanwụ ndị na-ebe n'onu ndị. O nwere ọtụtụ omenala dị iche iche mana onye na-afụ n'ụbọchị nke taa ka a na-akpọ akụ na-alata ugo aka ji ofe ogwu na afụ n'ụbọchị nke taa sị ka anyị bịa jụrụ ya ajụjụ maka ọ na-agado ọkpa n'ubi ọkwa ya n'ọnụ. N'ụbọchị nke taa anyị na-ekene gị nnukwu mmụọ akụ na-alata